ị ga-afụ the three people, the co-founder of YouTube, before emesịa Google wee golie ọ dịka ebe $1.6 billion. Then ị ga-afụkwazi the co-founder of TikTok. Then ị ga-afụkwazi Mark Zuckerberg, Mark Wansuka, and so many other people, even Elon Musk. Do you understand what I'm saying? Ndị a niile na-afụketa na video mark taa a live to get a lot of Africans from poverty. Imagine in India, sometimes in ebe a na m atọchiri gị some certain things aka. Ana m achọ ka ịghọta that na nwere any spirit na-enye mmadụ ego. Ife ga-enye gị ego bụ this thing ebe a gị, what you have here. Afụrụ m n'anya wee kwere. Asians are making wonders with tech. And ihe o ji ewute m gị nwa bụ onye Igbo na-ege m ntị bụ na ị na-eme mistake ga-eme nwa gị affect. Achọrọ m gị nọrọ anọ gbakọgodo how long iji wee ghọta that na money answered all things. That's 99% of our daily need today na ego ga-solve ya. Because ọ bụ that na mụ na gị na-abụ the exposed early, some of us ama nọ na condition anyị nọ today. Some of us akụziri anyị that na God will provide for us, that no nwere spirit nwere ike solve mụ na gị na-abụ financial need. That is why ọ ya bụ ịpụta today in our society. If ebe mmadụ ga-akwụ n'iru groto ma ọ bụ blessed sacrament na-ekpe, God help make me to have wealth. Do you understand me? If ebe a na-ayọ for financial freedom, because na anyị chefuru ịghọta that na ife nwere ike inye mụ na gị na-abụ financial freedom n'ụwa mụ na gị na-abụ n'ọbụ ideas, goods and services. What do you have to offer? This is why in jail sometimes epụta ebe a na m agba gị okwu a nwanne m na ọ bụ na ị bụ nne bụrụ nna na ị nwere a lot of work to do ebe nwe mụtara nọ. M na-agba gị the truth because inwe ahụ ọ bụ na ị gaidụrụ nwa gị ahụ properly, that the same thing na afọ mere gị ga-eme nwa gị. Ijuo n'onwe gị the reason why ọ ga-abụ ịpụta na European country na Asian country ifu na burden na-adịrị ụmụ fa less because na nne na nna fa prepare their old age, nke bụ that na nwa kitegodu ama nna abọda nwa too much, wete nke a wete nke a. Ihe na-eme a lot of us affect today bụ ndị Africa bụ family issue, family background. A lot of us nọ n'Europe today bụ that nọ n'Asia country today bụ that na ọ bụ na anyị esendịrị ego family anyị will go hungry. Mana ịpụta apụta ifu na such thing ada emezi ezi, so ọ nagodo eme ịmana some part of Asian countries. Some. Do you understand what I'm saying? And no, if I call ya mpụta na m agwa gị ka itinye nwa gị na the right track. Mmadụ niile na-afụ ebe a, these three people bụ the co-founder of YouTube before Google and wee bịazie nwe ife a na-akpọ Alphabet Inc. Do you understand me? Now control that YouTube today. Go and check how much YouTube worth today. Go and check how much Mark Wansuka worth today. Go and check how much the owner of Telegram worth today. Go and check how much the owner, the founder of TikTok today. It was TikTok today. A lot of Nigerians Ghana young. It was Gaddafi, YouTube, Instagram, WhatsApp, and other platforms today. A lot of Nigerians Ghana young. It was here the S and YouTube. A lot of Africans Ghana young. Mana today you can baku Jesus say anya provide their legal wealth. Mana ndị anụ nwa ị na-afụ today na video ma live to a lot of people from poverty. A lot of people have been billionaire. It was these people nwere ike onwe some musicians ka na ga-abụ by na aka ya na akpagharị na ala by international ma ọ bụ iwe ka ebe fa na-achọ marketers. Mana these people mere ordinary fees. These people today
onye dịka mmiri enwilo, some of you will not know him. Onye dịka aya ya na ndụ, some of you will not know him. Onye dịka akwa ọkụkụ, some of you will not know him. Onye dịka nwanne anyị nwoke bụ Ebuka, some of you will not know him. Onye dịka ejeli, some of you will not know him. And so many of them na Jesus social media kịta were propagate the gospel. Mana dị nwa bụ nwa okoko bụ na you don't reason proper, ya pụta na comment section m na-agwa m na ewezuga Ebuka maọbụ ewezuga mmiri enwilo maọbụ ewezuga onye nwanne na agụụ kara igbugo bloggers, then you forget that no mmadụ bụ the owner of this place ị na-akpọ, ị na-awepụta, ị na-agwa na ewezuga Ebuka gị na some bloggers kara agụụ kara ị na-agụfa. What of ewezugazie the co-founders wepụta platform kịta, many of us ama mma that you are mini God in ekwu okwu today. If that na these people live to own a lot of people from poverty more than you are Jesus, any agbalo, any alusi a na-agwa gị na-eji obodo oyibo ebunata ego. Ana m agwa gị ife eji tech eme. Go into IT and see young youth there, Indians, Asians doing wonders, and they can ebe a na-aka akụkọ oke ite na ala agba aka. Do as I say, they must pay. Na-aka akụkọ agbala eze nwaanyị nwanne jere obodo oyibo, kịta ụwa na-eje n'ọnwa nwanne m. Ya na-abịa pụta ebe eshiala gị bụ my own retro knowledge and my own common sense. It's left for you to decide what you want to use it for. Ana m apụta ebe agwa gị eziokwu. Na-ajụ onwe gị, kedu agbara provide these people their wealth? Kedu Jesus or God? So many of them say are not religious. Like the other guy I'm gwara gị that a na-achọ hire ma go read the 15 a na-achọ ịkwụ ya ife dịka $15 billion. Kedu agbara na-achọ provide that wealth? Ana m agwa gị na mmadụ bụ ego. What do you have? Do you have any goods and services? Nwanne m ga-apụta ebe a na-agwa gị eziokwu. If a mistake ị mere bụ that na-eduru expose early, anwakwana anwakwe ka nwa gị mie. Anwakwana anwa megide ife ka nwa ga-amụta dị religious ma ọ bụgo na ife atọ you don't want to live a religion na ị nwere ife believe on ya. Don't be a fanatist. Don't allow your children to be too religious, because religion can shut your sense of reasoning down. Today, saying if you're gonna eme like this, you gotta have the way out. Or go on the way out to the nilugi. Look at what is happening in Benue State, for example. Like you have a crazy man, no matter that the only solution if to even eme na Benue State, but money put to end to that insecurity. Man, I get by and that project let people to pray. He about the work of religion. To him again that in a year any reason a proper like a human being. And I go down one. I will call them no one name, but to make use of your brain and start doing the right thing. Put you on the right track. Kita ina no mu na agba eziokwu. Because all few of us will put on social media gwa the honest truth. Na agwa the truth. I will call them no. I help them share this video.